Ya ka ewu na-efe. Onye bụ igu na nwa ojide onye mmadụ. Chijioke, yes, I'll send it to you. Ya ojide egwu bụ onye bụ igu ya welagarị ya. Ojide egwu bụ igu onye bụ igu ya welagarị ya. Aka ji ibe onye bụ igu Chukwu kere ụwa na ndị a na tupu n'ụzọ tupu ọrụ na egwu ajọ mmadụ tụọrụ na egwu na ajọ mmụọ. Ọdị m ka ọ na-adị n'ebe ka ọ na-ebe ndị ọrụ etiri mmanwụ ma ba amama mmanwụ ejewugo m ka nchịkọ na ibe aba m maka anara m abala n'ụlọ na mbụrụ gbamgbam atagwo m ụkpa atọ ọjị ibe kwuru ụkpa dịka ngịga nọ na ala atụrụ m ụjọ ọgụwa mgbe na mmụ ibe ya emere egwugwu mmanwụ mbọsị ị ga-eti mmanwụ nwaanyị a na na-esiri die nri osielu die nri mma wabịa n'aba otikudika nkụ amarụ na ike ike nekeneke adị egwure na ma ndidi ka oge egwu ji amụ nwa onye iwe ọkụ nọrọ na-ekenwu nsị ka agbụ maka na ọ gbajie anya ọkọ ma gbajie anya aka kwanne kiribe ogidi kiribe mmanwụ ori udo m mmụọ nganga ori udo m ori udo m ori udo m na chi mgbede jee ndị webata bi iwe adịrị ọgbọ mọwụ na akwụkwọ dị n'abịa eze ma na ọ ga-eche onye njenje kakwado onye ike ahụ mma. Ịnwụ ka nna gị na-akpọ m papa. Osisi dị ndụ naanị ekwu okwu olu mgbe ọ nwụrụ anwụ okwu wee jụrụ ya ọnụ ọgwụ ọja eji akpọlite ndị mmụọ amamihe na-enye onye ọjọ ori ọgbọọla obodo na ebedebe ekwukwe. Nwoke bụ Okwu enyi ọnụ. Ọwọ́ ọjà kí tẹ̀rí kẹ́lẹ́ ọwọ́ ọjà ọwọ́ ọjà ọwọ́ ọjà ńkọ́ mgbutu gbara mgbe egbu igbu iji njidekwa ogori nne nwaanyị ihe enwe n'ikiri ọrụ ya. Okwu na-anya kere foto. Ma cheri. Ụtarị. Ọmụrụ ka a na-aya. Ma cheri o nwata gbọkwala nne nne nwatakịrị gbara nne kerịta ibe nne ya nne ya ka njụa gị ọkpọ nne ya mmanya na-egwu ya elu tụgodo onwere ngwọ ọ bụrụ cherikwa egwu gbanalụ mmadụ ọgwụ ọgwụ ịchọ ime ibe n'elu ụwa iwere eze ọwụrụkwa gị iwere eze ọwụrụkwa gị tii na akpa nwe iko o ya amagbu onwe okwu cherikwa Ọ na-ezu okwu. ịfụta ime ibe iwepụta ya itiri na akpa ịjụọ na eze ọwụrụkwa m obi ya adị m mma ọ sịghị ya mee ya wụ ibe ọ sịghị mba tipu ya na akpa go. Nganga ka ji eti osisi siri ike eji dibịa ebu n'ọrịa ochinemelụ mma oge dị mma ọgụ dị mma ọrụ odogwu gbara ụkwara n'ụjọ wee tụwa ndị ihe ochi katapọtụ ụfọnwa azụ na mmiri o. Mbuze na ị na-eje ebe sọrọ ọchị na-emeri kịtịkpa na-achọ ego ya akpọ nwoke m nwachi na-emeri azụ ugbo na anụ ụda mmiri.